n'afa Nna na Nwa na Mmụọ Nsọ. Ka ngọzi nke onye nwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu na ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ na-enye dịrị unu niile. Ụmụnne m na Kristi, tata bụ nnukwu mmemme nke eji tube dị nwụrụ anyị Jesu Kristi ugo nke ibe eze nke ụwa niile, eze kachacha eze niile, dị ike n'ọgụ. Anyị na-ekele Chineke onye fụrụ anyị n'anya, onye na-edu anyị, onye na-achị eze na ndụ anyị. Anyị wee na-asị ka ọ nọnyere anyị n'atụmatụ anyị niile, ka ọ na-edu, ka ọ na-agbazi, ka ọ na-anọnyere anyị mgbe niile. Anyị nwere ọtụtụ ebumnobi ndị ọzọ nke anyị ji gbakọta ọnụ n'aja masị n'ụwa ka anyị natazi anyị isi a narịle Chineke ebumnobi ndị ahụ niile. Ụmụnna, ka anyị kwado nwa anyị nke ọma maka nnukwu mme nke Yukaristia n'ụwa site n'ikwupụta njọ anyị. Ekwupụta m ngwa Chineke ji ike niile.
ọ sọrọ gị ime ihe niile ka ọ dị ọhụrụ n'ime nwa gị hụrụ n'anya, onye bụ eze nke ụwa niile. Biko were obiọma mee ka ihe niile ekere eke a zọpụtagoro n'igwe ohu nke njọ na-esepụrụ ebube eze gị, ka ha na-eto gị akwụsịghị akwụsị site na dị nwe anyị Jesu Kristi nwa gị, onye gị na ya dị ndụ na-achị n'ịdịkọ n'otu nke mmụọ nsọ, otu Chukwu site n'ụwa ta ụwa niile. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ onye amụma Ezikiel. Lee ihe Onyenwe anyị Chineke kwuru: mụ onwe m ga-elekọta igwe atụrụ m, bịakwa zụọ ha otu onye nche atụrụ si akpọkọta igwe atụrụ ya gbasara agbasa. Aga m agbapụta ha n'ebe niile ha gbasara, mgbe igwe ojii na ọchịchịrị gbachitechara ebe dum. Aga m eji aka m wee zụọ ụmụ atụrụ m. Aga m eme ha ka ha makpuru ụzọ ike. Ọ bụ Onyenwe anyị Chineke na-ekwu ihe ndị a. Aga m achọpụta ndị furu efu, bịakwa kpọghachite ndị gbafuru agbafu. Aga m ekechi ọnya ndị nke ihe merụrụ ahụ, bịakwa gwọọ ndị nke na-arịa ọrịa. Aga m edozi ha nke ọma. Ma Onyenwe anyị Chineke kwuru sị, abịa na nke unu bụ ụmụ atụrụ na ewu m, aga m ekpeziri otu atụrụ na ibe ya, bịakwa kpeziere ebulu na mkpi. Okwu nke osebuwa. Diwenụ m bụ onye nche m, o nwekwaghị ihe m ga-achọ. Diwenụ m bụ onye nche m, o nwekwaghị ihe m ga-achọ. Diwenụ m bụ onye nche m, o nwekwaghị Diwenụ m bụ onye nche m, o nwekwaghị ihe m ga-achọ. Diwenụ m bụ onye nche m, o nweghị ihe m ga-achọ. Ọ na-eduga m n'ebe ahịhịa ndụ juru eju, ka m zuru ike. Onye nche ihe m ga-achọ. Ọ na-eduga m n'akụkụ mmiri doro edo, ọ bụ ya na-agba m ume. Ọ na-edu m n'ụzọ ziri ezi n'ihi aha ya. Ihe m ga-achọ. Iji nye aka gị kwadoro m nri nke m ga-eri n'ihu ndị iro m. Iji nye aka gị tee m mmanụ n'isi, iko m ejula n'ọnụ. Ihe m ga-achọ.
Chineke biri na ya ebe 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 ebe. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ ozi mbụ Pọl dị asọ degara ndị Kọrint. Emeela ka Kristi si na ndị nwụrụ anwụ bilie, bịakwa bụrụ onye mbụ siri n'ọnwụ bilie, n'ihi na ebe ọnwụ sitere n'aka mmadụ ahụ bụ Adam, mbilite n'ọnwụ nke ndị nwụrụ anwụ sitekwara n'aka mmadụ abụọ ahụ bụ Kristi. N'ihi na dịka mmadụ niile siri nwụọ n'ime Adam, etu ahụkwa ka mmadụ niile ga-esi ebilite n'ime Kristi. Ma onye ọbụla ga-aga n'usoro nke ya. Kristi bụ mkpụrụ mbụ nke ndị si n'ọnwụ bilie. Mgbe ọ bịasịrị, ndị nke ya ga-esotekwa ya. Emesịa nke a, enwe ngwụcha ụwa, mgbe Kristi ga-ewere alaeze ahụ nyefee n'aka Chineke Nna. Mgbe ahụ, emeriela ike ọchịchị dum na ịkpa ike dum na ike dum ejiri bụrụ eze n'ụwa dum, n'ihi na Kristi ga-abụgide eze ruo mgbe emerisịrị ndị iro ya niile, bịakwa were ndị iro ya niile mere ya ihe ọ ga-eji agbakwasị ụkwụ. Onye iro ya ikpeazụ agala n'iyi bụ ọnwụ. Mgbe ihe dum bịara nọchaa n'okpuru ụkwụ Chukwu Nwa ga-abịa were onwe ya tinye n'okpuru Chukwu Nna, ka Chineke wee bụrụ ihe niile na ihe dum. Okwu kosebuwa Ihe ọgụgụ nke ha si n'oziọma dị nsọ nke Matiu dere. Jesu gwara ụmụazụ ya sị, mgbe Nwa nke Mmadụ ga-abịa n'ebube ya, ya na ndị mmụọ ozi ya, ọ ga-anọkwasị n'oche ebube eze ya. A ga-eme ka mba niile zukọọ n'ihu ya. A ga-ekewa ndị mmadụ ụzọ abụọ, otu onye ọzụzụ atụrụ si ekewa atụrụ iche n'etiti ewu. Ọ ga-edebe atụrụ n'aka nri ya, debekwa ewu n'aka ekpe ya. Mgbe ahụ, eze ga-asị ndị nọ n'aka nri ya, bịanụ ndị nwere ngọzi nke nna m, bịanụ keta alaeze ahụ akwadebere unu site na ntọala ụwa. N'ihi na mgbe agụụ gụrụ m, unu nyere m nri nrie. Mgbe akpịrị kpọrọ m nkụ, unu nyere m nri nrie. Abụ m onye ọbịa, unu wee kpọbata m. Agba m ọtọ, unu wee yibe m uwe. Mgbe m na-arịa ọrịa na mgbe m nọ n'ụlọ mkpọrọ, unu bịara leta m. Mgbe ahụ ndị ezi omume ga-aza ya sị,
onye nwe anyị, ele mgbe anyị hụrụ ka agụụ na-agụ gị wee nye gị nri, maọbụ ka akpịrị na-akpọ gị nkụ wee nye gị mmiri? Olee mgbe anyị hụrụ ka ị bụ onye ọbịa wee kpọbata gị, maọbụ ka ịgba ọtọ wee yibe gị uwe? Ele mgbe anyị hụrụ ka ị nọ na-arịa ọrịa, maọbụ ka ị nọ n'ụlọ mkpọrọ wee bịa leta gị? Eze ahụ ga-aza ha sị, n'ezie agwa m unu, mgbe ọbụla unu mere ya otu n'ime ndị dịkarịsịrị nta n'etiti ụmụnna m, ọ bụ m ka unu mere ya. Mgbe ahụ a ga-asị ndị nọ n'aka ekpe ya, pụọnụ n'ihu m ndị a bụrụ ọnụ, gaanụ n'ọkụ ebighị ebi ahụ a kwadebere ekwensu na ndị na-ejere ya ozi. N'ihi na agụụ gụrụ m, mụ na-enyeghị m nri ka nrie, akpịrị kpọrọ m nkụ, ma unu enyeghị m mmiri ka m ṅụọ. Abụ m ọbịa, unu anabataghị m n'ụlọ. Agba m ọtọ, unu enyeghị m uwe. Mgbe m rịara ọrịa na mgbe m nọ n'ụlọ mkpọrọ, unu eletaghị m. Mgbe ahụ ha ga-aza ya sị, onye nwe anyị, olee mgbe anyị hụrụ na agụụ na-agụ gị, ma ọ bụ akpịrị na-akpọ gị nkụ, ma ọ bụ n'ịbụ onye ọbịa, ma ọ bụ n'ịgba ọtọ, ma ọ bụ na ịnọ n'ọrịa, ma ọ bụ na ịnọ n'ụlọ mkpọrọ, ma anyị ejeghị gị ozi? Eze ahụ ga-aza ha sị, n'ezie mgbe ahụ unu na-emereghị ya otu n'ime ndị dịkarịsịrị nta n'etiti ụmụnne m ndị a, unu emereghị m ya. Ndị a ga-apụ jee banye n'ahụhụ dị ebighị ebi, ma ndị ezi omume ga-aba na ndụ ebighị ebi. Oziọma nke Osebruwa. Ụmụnne m na Kristo, tozuenu Jesu, onye jisi ike. Tata ka anyị na-eme nnukwu mmemme nke eze nke dị nwe anyị Jesu Kristi, Christ the King. Ama m na enwere ọmalịcha egwu anyị na-agụ, anọ m na-eche egwu ahụ mana o kwechara m ọfụma. Kristi bụ eze, ọ bụ eze ndị niile ji ya n'anya isi. Kristi n'anya isi, ọ bụ eze ndị niile ji ya n'anya isi. Kristi na-achị ya n'anya isi. Ya bụ ndị ọ na-achị bụ ndị ji ya anya isi. Kristi bụ eze. Ọ bụ nnukwu olili n'ụwa ka anyị na-eli tata n'ụwa niile. Mgbe ga-ajụzi ajụjụ wee sị, na nghọta mụ na gị, gịnị bụ eze? Onye bụ eze? Onye bụ eze? Eze nke ụwa dịka anyị si malụ na ndụ anyị na-ebi n'ụwa bụ might is right. Onye kalichalụ mmadụ ya megene ya tigbuo ya. Adịghị m echeta mgbe anyị dị n'ụmụaka, asị anyị na-egwu egwu, onye kwụrụ ọtọ ebu otu emia sọ mụ bụ eze ga-akwụ ọtọ n'ụwa. Unu egwuru ụdị egwu ahụ? Maka ọ gị bụ eze, na ihe iji wee bụrụ eze bụ onye kwụrụ ọtọ ime gịnị? Ibutuo ya. Maka na ọsọ gị bụ eze ga-eme gịnị? Ga-akwụ ọtọ n'ụwa. Anyị na-anya ifu na ihe a bụ kọnsept anyị niile ji wee too. Anyị na-egwu anya ifu na ịbanye, I remember mgbe a na-eto eto in the early 80s, onye karịrị mmadụ a na-ekwu ya sị na ọ karịrị ma chie. Mgbe ahụ anyị na-eje ụlọ wee nọrọ na traffic with my dad, nọkata ofu nwoke nwanụ. Mgbe ahụ Mercedes 280X, mgbe Mercedes bụ Mercedes, igote nwa Mercedes 280S ma na-ekacha ụwa niile. Ofu nwoke gote nwulie mgbe ahụ nọ efukwa ị ga-afụ nọ nnukwu ọgaranya. Nọkata si na line gbapụ,
mgbe ahụ aka nwee decency ịmagụ mgbe aka na-akwụ na line aka nwee discipline na be anyị ọ gbapụ na line jee blọkụọ ụzọ mkpọ blọkụọ ụzọ si na ya ga-agalele polisi rutesia mba ọga na ị ga-anachi ya azụ na ị na-emechi ụzọ nwoke si na ya da atọ n'ụkwa ebe a na ya ga-ana ebe ọ na-ana o mezie ndị niile kwụ na line adịcha ka ndị amaghị ihe a na-eme ka a na-eme ọbụ ọdịle polisi wee kụọ aka na moto esia na asị gị na ị ga-anachi ya azụ nwoke atọ n'ozugbo na polisi ahụ anya ife anya ọ na-polisi mana aga m eri gị eri kịta right now maka aka ekoro na Mercedes a ọtọ n'ọsị polisi ahụ if you touch this car again I will abolish your existence. Na ihe na-ene gị anya kịta bụ na aka gị metụ na moto ọzọ I will abolish your existence. Kedu etu ọ ga-esi abolish your existence ya? Maka na o ji ego. Maka na o ji ego o nwere ike ime ihe sọrọ ya maka na ọ karịchala onye ọbụla. Ọ karịchala onye ọbụla. Ọ bụrụ eze nke ụwa etu anyị si ebi n'ụwa anụwa. Ana m echetakwa akụkọ a na-akọ unu banye so many of us even in our villages our warrant chiefs na ndị eze be anyị gasị in those days etu a si eme bụ n'obodo bụ onye ike kacha onye ọbụla na-eme gịnị na-achị men of warriors ndị dịka Okonkwo of things fall apart onye ọbụla ike kachacha onye ọbụla ịmanụ ọnya bụ eze anụdị eze ahụ bụ eje ọgụ obodo o melicha n'obodo ahụ ọ ga-anata ome gịnị ụmụ nwaanyị niile malụ mma n'obodo ahụ ome gịnị okporo ha niile nata maka na eze na ihe na-aka nkụ na bie. And apart from that, I remember ofu eze anyị nwere mgbe ahụ ọ na-eje ahịa fụ ihe dị ka nwaanyị malụ mma ọ tụgharịrị afọ nwaanyị malụ mma ọ sị nwaanyị ịlụzie ụlọ gị kwalụ ngwongwo gị mee gịnị na tawa na bie a na-etu okwulie ka o mere gịnị full final stop. Then the funny thing my dad ha sị na mgbe ahụ na eze ahụ etu okwulie then nke nwa jekwanụ jekwuru di gị si ya n'ime ana na ọ dị gị ka ị ga-anụ di gị esi n'ụlọ mee gịnị gbafere ọsọ gịnị na-achụ di gị maka na ya chọrọ ịnwụ di gị ga na-ayọ gị biko gị na-aba gị jekwubie then gị nwa jụzie na ime ejekwue nwoke si n'ụlọ mee gịnị gbapụrụ gị bilizie sọsọ gị ka unu wee rapụ itinye n'etiti ana unu chetakwuo na afụ na ọ dịkwazi n'akwụkwọ nsọ mgbe Abraham lutere n'ofu obodo eze nọ n'obodo ahụ wee fụ Sara wee sị Sara na ya laikikwa onye na ya chọrọ ịnụ bịa Abraham wee nekata onwe anya wee sị na akwụkwọ nọ na Sara bụ di ya nwunye na eze a ga-egbue gịnị ka Abraham mere Abraham wee sị eze na Sara bụ nwanne ya nwaanyị na ọ bụrụkwa nwunye ya ị ga-akpọrọ gị mee gịnị gị kpọrọ ma ndụ ya dịrị ọ mgbe eze kpọrụziri Sara mezie ka ya nazie bie nọdụ n'ụbazie ka nwunye mmụọ ozi Chineke wee were ịtarị pịa eze ihe ọ pịara ya eze apụta ụtụtụ wee kpọrọkwa Sara kpọchighara Abraham sị ya biko abịazina na be m ọzọ maka na Abraham is a special breed of God. This is the type of king we have. Mana kedu ụdị eze nke Chineke bụ? Kedu ụdị eze dị nwa anyị Jesu Kristi bụ? Inenekwa n'ụwa nke anyị nọ tata efukwa ya politiks anyị na-enene tata a na-azọ pawa a na-azọ ike onye aka ibie onye akara ibie news imegeta nwu news kwu enwere ebe a nọ nsogbu ebe niile n'ụwa niile ebe a na-azọ pawa ebe a na-azọ ike onye ka ibie. Inekwa anya na akwụkwọ nsọ tata eweta na akwụkwọ nke Ezikiel eze nke ụwa eze ụmụ Israel at that point mgbe Ezikiel dere akwụkwọ ọnụnwa mgbe ahụ ndị Assyria bịara ọgụ melie ụmụ Israel na northern part of Israel mgbe ahụ the capital of the northern part of Israel bụ Samaria. Gịnị mere eji meri ụmụ Israel? Ihe eji meri ha bụ na ndị ọchịchị ha niile nọ na-akpagbu ndị mmadụ anọbụrọsọ na ha na-akpagbu ndị mmadụ ha wee jebula alụsị wee bubata na Samaria wee sị ụmụ Israel na enu Chineke unu febe. They confused the whole people. Ndị Israel wee febe alụsị ha efebezie alụsị oke iwe wee Chineke
Chineke wee zite ndị Asiria wee sị ndị Asiria jeenu tipịasịa alụsị a tipịasịa n'obodo niile etipịasịa. A na-emekwa o wee spee sọsọ 2 Jerusalem na Juda. Espezie Jerusalem na Juda ahụ ndị ọchịchị Jerusalem na Juda bidokwazie na-apịwu ndị mmadụ na-alụkwa alụlụ ana dịgasị iche iche, ụmụ aja alụlụ ana a na-alụ n'obodo. Ha alụkọtakwanya bụ alụlụ ana, iwe wee hụkwa Chineke ọzọ. Chineke wee sị ndị Babilọn, eze Babilọn Nebukadneza, na-eje Juda na Jerusalem ka o destroy ya. That was the time they destroyed the temple. E destroy ya, gbarie temple, gbarie ihe niile. Ụmụ Israel ndị Juda na Jerusalem nọrọkwazie in bondage. It was at that point ka Chineke zipụtara onye amụma Ezikiel wee sị ya, jee ka ije gwa ndị nke m na kịta na mmadụ ama abụzi eze ha, n'ọmụmụ Chineke ga-eme gịnị? Ga-abụzi eze ụnụ. N'ọmụmụ Chineke ga-atọpụtazi ụnụ na-agbụji ụnụ, na ndị ọbụla nọ na nyanya na aga m edozi ha, na ndị ọbụla nọzi na mkpọrọ na aga m ejekupụta ha, na ndị ọbụla nọ n'afụfụ na aga m ejizi aka m chibazie ọchịchị na ndụ ụnụ. Why? Maka na ọsọsọ Chineke ka anyị ga-trust ụnụ. The only person you can trust in your life whole and entirely bụ Chineke a mụ na gị na-efe. Maka na ọsọsọ ya bụ onye ga-agwa gị okwu ome gịnị? Ọgwa gị nke bụ eziokwu. Sọsọ ya bụ onye ọ ga-abịa inekwasa anya, inekwasa ịmalụ na anya inekwasa nọọ ihe ọ bụ ka ọ bụ. Mana kedu ebe Chineke nọkwanụ? Oziọma wee sị anyị na Chineke nọ n'ime mmadụ, na Chineke anọrọkwa n'ote aka. Maka na a na-achọ Chineke a ọ nọrọ ote aka, ọ mmekọ mmadụ na ibie. Agụ na agụ m inye m nri, akpịrị na-akpọ m nkụ inye m mmiri, anọ m n'afụfụ ime m nke a, ị na-edozi m obodo dị mma. Ọ sị na ọ bụ sọsọ ndị mere etu ahụ bụ ndị ga-eketa amala nke ya bụ Chineke. Tata anyị na-eli olili eze nke dị nwe anyị Jesu Kristi bụ. Dị nwe anyị Jesu Kristi ọ na-achị eze na ndụ gị? Is Jesus Christ the king in your family? Kedu ụdị eze ịbụ n'ebe nwunye gị nọ? Nwaanyị, kedu ụdị eze ịbụ n'ebe di gị nọ? Maka na akwụkwọ nsọ si anyị na ọ bụ etu gị na mmadụ si mekọ na ọbịa bụ ajụjụ Chineke ga-ajụ gị. Kedu ụdị eze ịbụ n'ebe ụmụ gị nọ? How responsible are you on your children? Kedu mbọ ị na-agba? How committed are you in your family? Ụmụaka kwanụ, kedu ụdị nsọpụrụ? How respectful are you to your parents? Looking up to them as the kings God has sent, as the Lord that you see on earth. How respectful are you? How obedient are you? Tata Chineke anyị na-egosi anyị na ọ bụ eze nke ndụ anyị. The only person you can trust in the midst of crisis, in the midst of difficulty, is your Lord. Ọkụ na onye anọ n'ebe a, ọ bụ ya naanị ya bụ onye pụrụ iche eze na ndụ anyị. Ya bụ tata anyị na-eli nnukwu olili nke eze ọ bụ. Anyị na-ayọ ya ka ọ bịa bili n'ime ndụ anyị, ka ọ bịa bili n'ezinụlọ anyị, ka ọ bịa na-agbazila anyị ọpụpụ anyị niile na mbata anyị niile. Ka ihe ọbụla siri ike na ndụ anyị, ihe ọbụla jụrụ na ya emepe na ndụ anyị, ka ọ bịa mepela anyị. Ka ọ gbatu ihe ọbụla nke gbara anyị okirikiri dị ka mmadụ, ka ọ bịa gosi anyị ụzọ kacha mma anyị ga-esi wee na-azọnye. Ka ụzọ ọbụla ekwensu mechiri emechi na ndụ anyị na ezinụlọ anyị, ka eze ahụ bịa mepela anyị, bikos ọ sị anyị ya bụ alfa, na ya bụ omega, na ya bụ mbido, na ya bụ njedebe ihe niile. Ka eze nụnwa chịbụ ọchịchị na ndụ mụ na gị site na Kristi onye nwe anyị. Ekwe m n'otu Chineke. Eze
ekpele nke ndị kwelụnụ mmadụ etu ọ ga-edu anyị na ekpele. Chineke onye fụrụ anyị n'anya, tata anyị na-erunye egwere onwe anyị na-enye gị dịka eze nke ndụ anyị. Anyị na-ayọ ka iche ntị ma nụrụ anyị ya anyị. Anyị na-echetakwasị n'ụzọ pụrụ iche nwanne anyị nwoke Uche Senior Anyanwụ na-ayọ ka Chineke na mkpụrụ obi na ndokwa. Anyị na-erunyekwasị masị n'ụwa na ayọ n'ụwa n'isi ezinụlọ Kevin na Ngozi Anyanwụ, ndị na-eme mmemme nke alụmdi na nwunye ha, na-ayọ ka Chineke na-agọzi alụmdi na nwunye ha. Anyị na-erunyekwasị Kevin, onye na-emekwasị ncheta nke ọmụmụ ya n'ụbọchị tata, wee na-ayọ ka Chineke na-agọziwanye ka anyị runatazie n'isi ala nye Chineke bụ n'obi ndị ọzọ. Ihe ndị a niile ka anyị yọrọ ma kwere na ị ga-emezula anyị karịa ka anyị pụrụ ịyọ gị site na Kristi onye nwe anyị.
na ụmụnna m ka aja mụ na ụnụ na-achụ bụrụ ihe ga-asọ Chineke ji ike niile nara nọ. Onye nwe anyị na-ehunyere gị aja nke nwa gị jiri mee ka gị n'ụwa dịkwa na mma ọzọ. Anyị na-arịọ ka otu nwa gị ahụ wetara ụwa niile onyinye nke ịdịkọ n'otu n'udo. Anyị yọrọ nke a site na Kristi onye nwe anyị. Onye nwe na ebe n'eze nke ụwa niile, uche gị bụ ka o si n'inye onwe ya n'elu ọta nke obe dịka ihe aja nke udo na-enweghị atụtụ wee rụpụta ọrụ nke mgbapụta mmadụ. Ọ bụkwa uche gị ka ihe niile kere eke nọrọ n'okpuru ya, ka e were gbatara gị bụ Chineke ji ike niile alaeze nke dị ebebe zue mba n'ọnụ, alaeze nke eziokwu na ndụ, alaeze nke ịdị nsọ na nke gracia, alaeze nke ịkpa ikpe nkwụmọtọ, ịhụnanya na udo. N'ihi nke a anyị na-eso igwe ndị mọma niile nke eluigwe na-eto ebube gị oge niile n'ukwe na ekwe. sọgidedo ihe dum nsọ anyị arịọ ka ide onyinye ndị a nsọ site n'ịkwasa ha mmụọ gị ka ha wee ghọrọ anyị arụ n'ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye bịara tupu edunie n'ọnwụ nke o jiri aka wee nara o wee rụọ achịcha nye gị ekele na otito nyawa ya nye ya ụmụazụ ya sị, nara nụ nke a rie nri ya ọnụ niile, nke a bụ arụ ka a ga-eduru nye maka otu akwa ka o siri mee mgbe ha richara nri anyasị, o buru iko mmanya nyekwa gị ekele na otito bunye ya ụmụazụ ya sị, nara nụ nke a ṅụọ ọnụ ya ọnụ niile, nke a bụ iko nke ọbara m nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebere, a ga-agba ya n'ihi nna n'ihi mmadụ niile ka e were gbaghara njọ, na-emenụ nke a na ncheta nke ka anyị kwupụtanụ n'ihe omimi nke okwukwe anyị na-eme ugbu a. Nna, na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị, anyị ebunye gị achịcha nke ndụ na iko nke nzọpụta. Anyị na-ekele gị n'ihi na ikwere ka anyị dị mma ịpụrụ n'ihu gị na-efe gị. Anyị ji ume na-arịọ ka anyị bụ ndị na-anata arụ n'ọbara nke Kristi pụrụ otu site na njikọ nke mmụọ nsọ.
nna cheta nzukọ gị gazuru ụwa niile menụ ka ịhụnanya gị jupụta ya. Gọzie pope anyị bụ Francis na bishọp anyị bụ Nicholas na ndị ofe ọlta gị niile. Chetakwa ụmụnna anyị ndị ji okwe wee gaa n'ezumike nke ọnwụ, kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ ihe nke ebube gị. Biko meela anyị niile ebere ka anyị soro meji mara dị ngọzi nne nke Chukwu na ndị apọstọl na ndị nsọ gị niile ndị mere uche gị na wee keta ndụ ebebe, ka anyị sorokwanụ ha na-eto gị ebube site na Jesu Kristi. Ihe niile kere eke na-esonye amụ Kristi, na-esikwa n'ime na n'aka ya, na ịdịkọ n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu nna ji ike niile nsọpụrụ na otuto niile site n'ụwa tụ ụwa niile. Anyị na-ayọ gị osebụ ụwa na-ajọ ihe niile, were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị ga-azọpụta anyị niile na njọ oge niile. Anyị were gbanahụ nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, onye gwara ndị apọstọl gị, udo ka m na-arapụrụ n'udo nke m ka m na-enye unu, elekwana anya na njọ anyị, kama lekwasị anya n'okwukwe nke nzukọ gị. Nye ya udo na ịdịkọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ, gị bụ onye dị ndụ na-achị ebe udo nke o sepụrụ ụwa dịrị unu mgbe niile. Nyerịta n'onwe unu wee kelee ka udo. Ụmụnne m na Kristi, nenụnụ nwa atụrụ nke Chukwu, nenụ onye ahụ na-egbochapụ njọ nke ụwa. Anyị na-enwekwa olise ma bụ ndị abụọ n'ori nke nwa atụrụ Chineke. Ka arụ n'ọbara Kristi chekwaba anyị niile were na ndụ ebebe.
anyị inye n'anyị nri dị nke ndụ ebighị ebi. Anyị na-aṅụrị iso iwu Kristi onye bụ eze nke ụwa niile. Biko mee ka anyị sorokwa binyere ya na-aṅụrị ebighị ebi nke alaeze niile. Anyị yọrọ nke a site na Kristi onye nwe anyị. Otito dịrị Jesu. Otito dịrị Jesu. Otito dịrị Jesu. Second collection is for human development. Unu mana any in the father, any in the sisters, any a lot of people na the church to serve the Lord, our King of the universe. Choir nyanyo belon. Hello, imela Chineke imela imela Chineke imela The parish now remind everybody that our annual Catholic appeal campaign still remains the same, 21,097, and we have now 16,083. Please do your part and pick up the envelope at the back of the church to do your part. The pandemic, COVID, is still a threat. Please do the right thing, wash your hands, social distance. Kai we gbanarị ihe efu na abịan. It will not be our portion in Jesus' name. During the celebration, upon entering the church, we all know that. So, anyị na-asịzi ndị otu anyị unu mana Tata officially almost got the church calendar akwụsị. I think we're starting next year. So onye ọbụla gbaa mbọ for Sir Solomon, especially about the fees and the dues. Sir Solomon is here in the church. Bro Solomon Erubesa. Oh, bro Kanon here. And then birthdays. Any birthdays? We have birthdays. Oh, Kevin. Vico. Day to you. Happy birthday to you. Happy birthday, dear mother. Happy birthday to you. Thanksgiving Mass is 9 a.m. If you can make it, 9 a.m. And remember, the education registration is still ongoing. Call the parish. Anniversary, and where? Anniversary. Oh, double dose. Kevin, double dose. Father. Kevin. Unu kuleba, Father God goes you. Yes, the blessings of the Lord be upon you. We bless in the Happy anniversary. Happy anniversary to you. Happy anniversary to you. Happy anniversary to Ngozi.
unu ga-akwụrụ ọtọ ebe unu nọ, fara ga-agọzi unu ebe anwa. How many years? 18. 18 years. Fana fa agbagote. Otu dịrị Jesu. Ka Chukwu onye fụrụ anyị n'anya gọzie alụmdi na nwunye unu. Ka oge kọọ unu n'ọnụ ka ọ na-anọnyere unu. Ka o were ịfụnanya ya wee chọọ unu mma. Ka dị nwe n'anyị onye anyị na-eme emume nke ịbụ eze n'ụbọchị tata. Bụrụ eze nke ezinụlọ unu. Bido kịta welo mgbe ebi ebi site na Kristi onye nwe anyị. Jikere na-egozi unu nna na nwa na mmụọ nsọ. Congratulations. Then ọzọ ụka na-abịanụ this coming Sunday ka a ga-ebido the new year of the church. And so Advent ga-ebido n'ụka na-abịanụ. Anụnụ ma ihe bụ Advent, oge nnukwu mmemme eji akwado maka ọbịbịa ọmụmụ nke onye nzọpụta anyị. Ya bụ anyị ga-etinye obi anyị na ya is a very special moment. So tata ka anyị na-end the ordinary time of the year na-abanyezi the new year. So from next Sunday ka ụka na-ebido ekwu Happy New Year. And so it starts with Advent. Ka uche anyị dị na ya biko. And ọzọ dị ka nwanne fada ụnụ ga-afụkwa ọ takwunyere ma ọ sị na ya da ala ekecha ọkpụkpụ ahụ na-akwụ n'ihu ụlọ ụka na-agbasa duto na-ekwu n'ọsọ 1 hour ka a ga na-anọ na-agbasa asị adị na-akwute aka n'ilo na-agbasa onye ọbụla ma ọsịsọ ka ọ na-abata void covid ikuku aka na-ekwukwo ana ọ na-akwatu onye ọbụla ọ chọrọ ịkwatu ọ bụ na ịkpachara anya ọkwalụbidobe n'ala. So biko anyị gbasaa ka anyị naba ụmụ wọchị ụlọ akwụkwọ shap ka m na-eme mgbe esi m ebe a ọ bịagodi n'azụ pịam emuvuo m ka anyị mee ya etu ahụ ka o were nwee ike ịlụ onye ọbụla mma. Ana m asị ka Chineke gọzie unu niile site na Kristi onye nwe anyị.